ndị igwe efugo, politicians efuo na kịta abụzi ndị ọgaranya na ikem ejitu eme ọnụ do na ọ na-anụ ụmụ okorobịa nya ka imeghere ọnụ sị na ife ha na-eme amaka. Nnegodi ife dịka Ateketom na South Ateketom ka nwa prezidenti tiri afa ya dịka onye zonal coordinator South o wee kpọọ ya dọọ ya aka na ntị chie warning. Ọ ga-ada agbabọị, okenye abụrụ ụmụazị, okenye ada esi nri aja. So ọ na-atọ gị ụtọ na ụmụnne gị bụ ọgaranya n'ala Igbo bụrụ agburu na Lagos, mana ọsọsọ anyị nwa bụ ndị Igbo bụ ndị na-akwụ ọtọ. Ịkwụrụ ọtọ idi na-ayị ụmụnne gị na public, ile ụmụnne gị mkpụrụ ịtọ na-akwụgharịsị ka ozu akwara akwa. Unu na-emezi anya bụrụ fools. Anyị nwa bụ ndị na-ekwuzi ka anyị esi wee dozi ya n'Igbo. Onye ọ na-anatawa maka ekecha na-ama eburubata n'obi, ekecha n'obi eburuba na mkpuke na mkpuke. Ọ na-abụ ekecha na nna ewee kee na nne. Onye atụrụ ime ya na Libya amara onye tụbara mama ya ime. Ụdị ndị anatasịa ha nchọkwa ndị Igbo. Ị na-akọ n'elu ha na-akọ n'ala, ị na-eme mkpokọrọta ha na-eme mkposasị. Unu na-akụ aka n'unu na-aba na slavery. Enwelu ndị kwesịrị ikwuchitere Igbo ọnụ ha. Ife dịka Dr. Lesoti anyị agụnyebi ya si na enyi ya bara ibe, ọ na-ekwu gbowam, mana anyị ma ndị fugoro efu, anyị ma ndị elegoro ele, ndị ekwesịrị ịgbanwe afọ Igbo a maka afọ Igbo ha na-akọnfuse anyị. Tinyere ha ofu afa, ọ bụrụ dubudubu agbakwere ụfọdụ n'ime ha. Ọ ka mma na ị na-ata afụfụ mgbe ị na-eme federate karịa na idebara ahụ na ị na-eprotect ya biznes, ị na-eme fedi wrong, ịdị na-ayị ụmụnne gị na public. Maka ndị na-akpọ big ballers, many of them enweghị factories n'ala Igbo. Anyị na-enyebụ ha little credit na ha na-represent, mana ọkịta Leopard can never deny e-sport. Ife dịka Mr. Peter Obi, anyị na-ama na-ejitu ya maka integrity. Mr. Peter Obi enwere ka o si akwụdo nnọọ n'ife ndị Igbo kwụrụ n'ụkwụ ya na-abụ. Kedu ife kpatara ya? Idozi Naijiria dị ya ahụ mma. Ị makwa ife a dị ka igwe ekwensu nya chegharịa bata eluigwe, idozi Naijiria. So looking for a demon in heaven, otu a ka ọ dị ịchọ ka Naijiria dị mma, is not possible or impossible mission. Mr. Peter Obi will not even represent Igbo maka uche ya niile bụ Naijiria, new Naijiria. Nya mebe ihe ejeficha ọnụ gị maka ịnyụrụ nsị n'ọnụ. Ife na-apụ ụfọdụ n'ime unu n'ọnụ pụọ ọnụ n'ike, so kapiti eju na 1 week. Poor tribalistic Nigerians, see your president's son, Sheyi Tinubu. He's chilling with the big boys. Do you want me to tell you who the big boys are? You can see the big boys. They are the big boys from the east, from the eastern part of Nigeria. Yes, they are Igbos. They are businessmen. They are big. They are huge. They are made. They get money. Instead of you to go and spend your own time hustling, instead of you to try your possible best and see if you can eradicate poverty from your father's land.